Ọ dịghị ka olileanya adịzie, ọ dịghị ka ifuola, ọ dịghị ka ụwa nke gị agwụla. Ụwa nke gị agwụbeghị, ị ka dị mkpa. Biko nọrọ, egbula onwe gị. Anyị ma na ihe mgbu akarịa, anyị ma na ebugide n'ike agwụla, na ahụhụ ị na-ata ebuka, ọ dịghara gị mfe. Ọ bụghị naanị gị, ndị nọ n'ọnọdụ a karịrị, ha erika, mana ọ bụghị ọnwụ ka mma. Onye nwere ndụ nwere olileanya. Ọtụtụ ndị iche n'ụwa kara ha mma nwere otu ihe maọbụ ibe ya ha na-agabiga. O nwere ihe na-akpagbu ha na-erikwa ha nri n'ahụ. Ibu a na-ebu nwata bụ ka isi ya ha. Ọ bụkwa amachi ụwa ji ọjọọ dịka onwere onye ọ kara mma, mana nke bụ eziokwu bụ na onwe ya bụ nwa tọrọ ute. Otu onye gbakwa izu kpebie ọ ga-egbukwa ọchụ. Onwe ka o siri dịrị gị, ebula ya n'obi. Chọọ onye tụkwasịrị obi ka ọrọ ya. O nwere ike bụrụ nwanne gị, nwere ike bụrụ onye ezinụlọ gị, nwere ike bụrụ ọyị gị. O nwere ike tụtere emere ga-abara gị. Ebukwala onwe gị, anwụkwala maka na isi ya aka mma ma ọ bụrụ na ị ga-anọ ihe o ji abịa. Ndụ gị dị oke ọnụ ahịa. O nwere ndị ọ na-adị ka ha bụrụ gị, ume korapụkwana gị, obi alọkwana gị mmiri. Ndụ ahụ dịkwa oke ọnụ ahịa. O nwere ndị dị njikere ya gị ntị n'olu, o nwere ndị dị njikere ịhụ gị n'anya. Ụwa gị agwụbeghị ka isi eche ya. Mgbe ahụ ọ na-esi ike ka ọ na-ejikwa n'ebi. Isikwara n'ike karịa etu isi che. Ịmara mma karịa etu isi che. Ịma ihe ọfụma karịa etu isi che. Ya bụla otu ọnọdụ a, ya bụla otu mkpagbu a, ya bụla maka ihe ị na-agabiga ka ị ga-eji ewepụ ndụ gị n'ike. Akwụ n'ụdọ, aṅụ n'ọgwụ. Amagbu n'onwe gị, jisi ike na ọ ga-adị mma. Echekwana echiche ọnwụ, echekwana echiche ime ihe ọjọọ. Ebe ndụ dị, olileanya dị, maka na ndụ bụ isi nke iru ụka. Ọ ga-adị mma, ntị adịkwa. Ya gazie.